Amarawo m, amarawo m o. Amarawo m na chi m agaghị ekwe ka ihere m anyị. Chukwu, Chukwu, Chukwu okike, anyị ekele gị. Ndị mbụ na ndị egede, anyanwụ gbara, ekele m unu. Ụra mmụọ mụ na ha so eje, ekele m unu. Kelekwa mmụọ na-ememe na mmụọ m na-emere ihe. Dịka a tọrọ ụdọ ji otu ọkpa n'ukwu, tọkwa ụdọ dị ya n'aka, ka anyị na-atọ ka a ghara ebu ụdọ ji anyị na mmụọ na-eme anyị fụ ihe ọma anyị, ọ dịka na-adọchi anyị azụ. Anyị atọghị ya n'isi n'imi, anyị ajaghị afụ ya anya. Anyị atọ ịfụ ya n'anya, anyị ajaghị emetụ ya aka. Anyị atọ emetụ ya aka, ọ jaghị abara anyị uru. Dịka anyị gaji ileta ndị nọ na nga, ọtụtụ nọ na nga aka ha dị ọcha, ọtụtụ nọ na nga bụ ihe mete ka ji nọrọ ebe ahụ. Otu aka anyị si na anyị ji na-ayọ Chukwu wesi nna m, biko, elesi anyị anya na omume, kama ala anya na mkpụrụ obi, maka ọ na-esisi kpewe ikpe na mmụọ sitụwa nga na mmụọ, anyị ga-anọrọ na nga biri ebi na nga, maka agwa anyị adịghị mma. Kama a sị na biko, doo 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 na mmiri adị mgbaghara aja ha dị. Anyị wee na-ayọ ọnụ, biko nụ, akwala igwe oke mmụọ gị na mmụọ mmiri na-emekọ ofu, ejikọ ofu, gị na ndị mmiri dị na mma. Wee na-agwakọ ndị mmiri ọnụ ka anyị kpọrọ aha otu nsi n'otu na m nọ n'ime akwara ya na m jicha ghọta na mbe gịnị na mbịa nye unu ike unu nsi ụtọ m chukwu ka m si jee gosi ndị na-akọ mkpụrụ n'ala, mkpụrụ anaghị amịta mkpụrụ, asị m ọja amịtakwa mkpụrụ na eke nwere na afọ na afọ. Lekwa oke ọkpa wetara unu, lekwa ọjị Igbo wetara, si na wetara ọjị, wetara ndụ. Dịka nna m ukwu ji awa ọjị a, a sị m ya wafụta anya mmiri dị na ndụ anyị, wafu ihe ike na ndụ anyị, wafu agagidebe ihu alawazi na ndụ anyị, wafu onwe ndị akwụ ọtọ n'ezinụlọ anyị, ọsọ ọsọ ndị a akwụ ọtọ, wafu mkpọrọtọ ọnụ, wafu nkọcha, wafu atụmatụ ndị iro. Otu afọ kwesịrị eke mmiri na afọ na afọ. Wee na-ayọ Chukwu n'isi ụmụaka m, ọkachasị ọkacha Mbadiwe Odo, Lucy Ọfọ, Obiọma Chigozie.